ya ko jamu ogu na mu ndali ya debu na mo wa ja no bla ndị obulelu metelu nwata chi nwata gwakwe nwata ọbụna bụrụ obulelu nwetele nweta ọ bụ gịnị kọ na anwụla ọgwụ n'ọchara iyi chineme mana onye nwụlọ ọgwụ chọrọ ọnwụ amaghịlị m na onye nwụlọ ọgwụ chọrọ ka anaghị mma na ndụ mana bụrụ ọkọ ibute kiri amọmụlụ nabagowa bụleti ma bụ mana ọgwụ akala ka onye bụ onye ewulu m ọgwụ akala ka onye bụ onye ọgwụ akala ka onye dukala ya amalimuke yigu kanabi china manangela wana gebweji mavi mani mara ke igwagu wenegu emalimu bolo ngulu chieni uwa bemeche ke amwoko kami mamulubuna ndabaru kemeteli budi yenevi ọbụna ndị ụka nọ nwere nwegudi ya o nwere ibe tiele ka ọ da nwa ọgwụ chinamelota na-enwe ụlọ ọgwụ chọrọ ka ya naba unu ụlọ tele onye nwe ụlọ ọgwụ chọrọ ka ya naba baba roga na-egwu elu na atụmatụ ndị mmadụ esiri ụwa dị oru n'eke mana ọlaka nwa nọ na gbugburu n'ụwa dị oru ụwa dịrị ọrụ ma chacha ụwa lụrụ ụwa satọ ka m chọrọ ka m kọwalịba ọfụma ọ bụ na chielogo ụtụtụ ibunye iru elu inweta olugbu mana elo olugbu enweta olugbu enweta olugbu lụrụ ịtọ n'igwe ka m chọrọ ka m kọwalịba ọfụma mana mamago n'olugbu lụrụ ịtọ ewele olugbu enweta olugbu ọwọdụ nọ na festi olugbu emelụwa akawa ọwọdụ nọ na sekọnd olugbu emelụwa akawa ọwọdụ nọ na tọdụ olugbu emelụwa akawa baba roda na ọwọdụ nọ n'ikuku emelụwa akawa onwere ndị nọ n'ikuku emelụwa akawa onwere ndị nọ n'enu na-emelụwa akawa onwere ndị nọ na ịma na-emelụwa akawa onwere ndị nọ na mmiri emelụwa akawa mgbe n'ọgwụ ya enwela ime mmụọ ga-abụ ibe meli n'ime mmụọ ọgwụ onye enwela ime mmụọ ga-akọwa na ibe meli n'ime mmụọ eme elu egwuregwu oveke maliwela enyi obodo ikedi obunenu echọta kọda onwe ilebuna mụwa mbụlọchi kọda obula batịrị jata ndị obunenu nochiri ezi iwe kọda ya eta batịrị bụ ka lụọ ndị mmọrị mana mechara ọbụna ndị kielu bụ ụzọ bịa ndị kielu mechara ekpute n'ọchị nwanyị ihe ọgwọja achụ batịrị mana kọda nwanne m ba mechara kpataba ego kpata mmekete ncheta mgbe kọda ya etali chikele bata nju anya kọda gwụwa na tọgụ tọtata gweta emegweta ma ndị abụ n'enu banyere n'ime kọda okpolo batịrị jatari mana ndị kalịla ọbụ n'enu mechara buru kọda ọkwụlọtọrọ nwatu abụ n'enu cheneliko
onye obodo na mba ụwa dị omimi oyima onye obodo na mba ụwa dị omimi Raja nwanne m ụwa mmiri eze ogogwe Chineke m ka nkwolu gị ndị bụ onwe buru ugwu ọ bụ n'elu na-enweta mmadụ enweta akụ welfare nwanne m na bowe ya mama gwago ndị mmadụ ka bụ na gavọndụ eme ekele ọbụla ndị mmadụ na-akpọsi akịlị abụ ka na-akpọsi nnu n'osi nne bụ enweghị akịlị abụ karịkwara obodo ọwụ gị n'ụzọ dụọgo otu ihe mere ibe mmebe mmadụ obodo atụju atụju ụfọdụ na-emeli gị ọsọ dị na be gọọmenti ụfọdụ na-ekwu n'ibe akwasịrị gị dị ka omego gọọmenti ụfọdụ na-emeli gị ọsọ dị n'ibe mere gị emeli ụfọdụ bụ amụ ka ọ na-amụ si n'iwe ọ na-ekpeli chikarịwa dị ka omego mana mmadụ ya n'ụwa mmadụ ogwe echi onwere malụ ọgwụ ụgbọ ya ga-apali onwere malụ ọgwụ ụgbọ ya ga-apali ibe ọ na-achọ ọchali m ụwa dị omimi ngwulu n'ọchali ene na-achọ m iwu ọ bụ na nwa na-enwere miskọlụ enweghị obodo nwa nwere miskọlụ chacha babaroda ma mmadụ na-agbara nwunye nwere 30 itoolu mmadụ elu na-agwara ọnwa iwe nwere nwere ndị n'ọnwa na-agwara ọgwa mmadụ ji agwakwute iwe iwe ọnwụ na-eme ebe ọ na-egwuda mmadụ oduru ebu ga-agwa n'ụwa ọnwụ na-eme ebe ọ na-egwuda mmadụ oduru ya jebe mana ọ bụ n'elu epụtalụ chi nwata gwakwọli ndị ọrụ n'elu bale duli ya wee je iwe je chi nwata gwakọ bụ nke na onye kpali ka ịja nwa ọgwụ mana ọgọzie m na ịgbakwuru agbapụ ma abịa ebe ọ bụ na mmadụ elu mere keke na n'ike ebe ọ bụ na mmadụ elu mere ka ọ nazie n'ike onwere malụ ọgwụ bụ ya ga-apaji chibu ụtụtụ mmadụ elu wee debe ka otu a ọbụghị ụzọ gwago iwe bụ ọbụ n'oche onwere amalụ ọgwụ bụ ya ga-apaji ndị alị ọdị egwuwa dị oburu ugwu
nwa mmiri dọgịwa gotalịa manụ na mmago liri ka na-eyi ebe ego no be so mi kala jona tona meri akwa ayo glaru no Peacemaker NWA yo tenne nande ne mu be mu na no abuda EDC so no re men ay na ta bia kai mali are ji na ke ji mero na bi ko isi yo ko omo no go su ni wonde woni du this place mu ni interest ya mo so ba so omo ni sa mo do ka ko da ki ta go ni ele tiro na mer hi mo aka ko so ko ni even sikan kita mesere here why fan na room you dey put your ass but ebe mo mo ni bi is why you can na you mo a chore na bi ko do ogu ya just ka mo lu chere o tala na o hotel school no order shi amalumisi achada machiwa wapi oke kwa ni vitemila zogo gainan oya disipili la nwere malọgwụgwụ ya ga-enu ndị mmadụ chiwara ụtụtụ adocha aka otu ma nwa na-atụrụ mmadụ kadịrị nwe nwa mmadụ isi ocheze chu amatiwa namu amila zogo ndị be kesịrị nwanne m nnele mgbakọ onwere mmalụ ọgụgụ ya ga-arụ mgbe nwa duru mmadụ nwere 30 story ọnwa na duru na mmadụ nwere plane ọnwa mara duru ma mara mụ aka ma ọgwụ ọnwụ na-ebucha imebu ebu na wọdụ kufisi ma ọnwa mara duru ma mara mụ aka ma onye n'izibiri na mma mara aka ma eji amara iyi ndị mmadụ gwa na-ege nganga nabugo nganga mechara kanya udadi aye ma kari ko le bia sibion ne ko welo anya malo to ga dele ya de don't worry na kpọrọ ya ma mo ku na ka ta ga nwa mi na nwa mi na oto na senior league onwere onye mara otu ya adịrị ya dị mgbe a na-amụ na mmadụ amụ ide elu mgbe a na-amụ na mmadụ amụ ide elu na onwere mara otu ọ ga-adịrị ya echi onwere mara otu ya adịrị ya echi anụmakwa ndị mmadụ beneto komoko chiwe ụtụtụ ọdebe dị otu a
ọbụ gị ụzọ jụọ gị ịmakwala onye nna bụ onweriwe mmadụ ọnụ bụ abụghị onye nwụwa bụ chu nwa na nna nwele enu enwele ọrịwa tịkọ dịrị ya ya adịdọrị ya adịdọ ibe otikọ nyeli ya ebe ga-enyeli ya ebe amalima isi ya chiazamachiwo obodo amalima isi ya chiazamachiechiwo nne mmadụ ewutinata okomoko mmadụ atụrụ mmadụ maka ijeru na onwere amala ntọ ga-adịrị ya dị onwere amala bụbụ ya ga-esegari mmeche nwanne amụwa na mmadụ ọmabụbọ mụ ga-esegari ndị gara ụwa nwere onye amala bụbụ ya ga-esegari onwere amala ọtọ ga-adịrị ya na chi echiwo nne mụrụ ya erisibiri amịkpuo ikuku mee ka ugo agbara ọmụkọ ga-ebi adịrị m echi mmata ya ọwa jide abụọ ma mụ na ya obiligwe bụ ọdịgwa m n'echi obodo ma gwachiwara ụtụtụ mkpebelichi belichi kelee n'obodo ka udo nwachi achị mana akalụchabana zụọ ya akalụchabana anyị azụ ya nri na nwere amala ọgbụgbụ ya ga-ese ndị mmadụ ekwusi okomoko chiwara ụtụtụ ọgwa gị ịwa bụ abụ n'ezigbo mana mmadụ a na-enwụwa bụ chu nwa nwari maka nkakosi mere eji mere ihe n'ọnụ ọbụla na-esu maka inye lara n'oko n'ọnụ n'oche I saw to go on my pen of food. When I buy a phone, I want a money on the element. You open another disappointment here, go a ball of hope. Madam, rubbish. Unu wale na mmadụ ya mmadụ echi. Ngozi na kwa na ọzọ. Foto ni mmadụ eji bido nri. Mmadụ go mmadụ nyele, ọ bụrụ metra bụ nkize. Ala bụ gwe ede, na be gwe ebe nwanne m ọzọ mmadụ go to a place. Ọ bụ na ọdụ ndị maka garuka mmadụ elu achọ na nsogbu achọ onye abalị wee chikere ngozi maka na abụrụ mmadụ na-eme amalụmụka igwe ọgwụ ụwa wejelibịa amalụmụka mụ na chibụli udemewuta bara akọchi dị n'iru m. Eko ya ụgbọ ya kụchi. Amụna ọrụ ka ọnụ ọrụ 5 million naira aga. Na mụ na ịkọ na wee medo million aka 1 million. Nkọ ya ya. No sense.